ka anyị leba anya n'okwu ndị oyibo ji ajụ ajụjụ n'asụsụ bekee na ihe nke ọbụla pụtara n'asụsụ gịnị Igbo. Nke mbụ bụ okwu ndị oyibo na-akpọ what. What n'asụsụ Igbo ihe ọ na-akpọ ya bụ gịnị gịnị. What are you doing? Gịnị ka ị na-eme? Okwu a bụ who are you n'asụsụ Igbo ihe ọ pụtara bụ onye ka ị bụ. Where ebee. Where are you going? Ebee ka ị na-aga. Why n'asụsụ Igbo ihe ọ pụtara bụ maka gịnị ma ọ bụ n'ihi gịnị. Why are you crying? Maka gịnị ka ị na-ebere akwa ma ọ bụ n'ihi gịnị ka ị na-ebe akwa. Ọzọ dịka ibie okwu oyibo eji ajụ ajụjụ bụ when. Olee mgbe. When are you coming? Olee mgbe ị ga-abịa. Olee mgbe ị ga-abịa. Which ihe ọ pụtara n'asụsụ Igbo bụ kedu nke. Which one do you choose? Kedu nke ị chọrọ. Eji m aka na ịmụta ihe n'ụbọchị nke tata. Ndewonu.